So I think I can you are highly welcome. So can I case here? Yesterday, akwa ọkụkọ eke hite na onyeze Jesus mere appear na court na Anambra State. Onye flank fa bụ Prince Ken Emakai. So yeah, good evening. Ndị a pụtara court ụnyaahụ, and so many people it's na look radical with Isima. Gave him expect. Ima na ife na bụ ụwa ya gara ya ga obodo anyị ọ na-atọ ụtọ. O nwere ka esi anọ Nigeria. Yete o nwere ka esi anọ ya. Nigeria bụ for need is that gentle look na ndị otu. Obodo yasakwa join ya a na-achụ ya bomba to boy street ka anyị na-agba. Government enyere na ya ọlụ. So bụ ụfọdụ in order to capture the street, you need to go to the street. Amamina. Isi ba bo kwa ndi ona wo. Yo na wa girl they like Russia. Isi ba bo bolo de na chief as. If I can cause on na ka di. Hey, I'm really so. Okay, they had court yesterday. I'm going to do one thing. I want to notice. If I notice that very moment, if I may appear, but fan church is yaro, nyaro be do for somehow. Nkebe sioku our observation, bona mmadụ ito na ya chili arụ. Ịmara onye eze Jesus bụ buru ibu. Mana after God just even ndị kidnapping wepụta. O nwere ka arụ bịa dị ya. So mana ọ bịa nọsizia nwaja ya afa nọ n'ime fana atọ nnọọ, especially eke hit. Arụ bịa doo ya nnọọ somehow. Wee bịa cheta ife na-eme na South Africa. Akọrọ m n'ụbọchị a na ụmụazị a na-agbagbusi ndị mmadụ na South. Nya ụmụazị a na-aṅụ afịa. Na-abụ fangụgide afịa ịma na afịa na-etipịa mmadụ. Ka ngụgide afịa dị ka ife na-achị nwa wetu akaba na adị. Fa chọọ ebe fa ga-eme ka gọọmenti buru fa tụọ fa nga. Maka na immediately fa baa na prison. Fa elibegodu nke bụ nni. Otuto nyeba nni ife nyeba nni ya mgbede nyeba nni. So nke nọ ya n'ime a 3 months, 4, 5, 6 months ọ pụta. Etu ọ gara anyị na-ajụ onye a bụ ife a. Ife a kpọrọ correctional service. Ya na correct kwa many people know. Ọ na correct. Like ndị a na-agwọ oke ọgwụ. Ndị a na-agwọsi ajọ ọgwụ. Ịma na akwa na-agwọ ọgwụ, nya agwọ onye ọgwụ. Eke hit onye ọgwụ, ọ na-agwọ ajọ ọgwụ, okwu na ya na-agwọ ya. At least nwaja ya afa nogodu kịta. Isi akpakogo fọ ọnụ nwa obere. Maka na enwe efe na ndị mara aghọtara. O nwe onye ga-afụ big man o. Mana oge ọbụla ọ nọ ode enwe ezumike akpọ onye ebe akpọ onye ebe akpọ onye ebe akpọ onye ebe na ndị na-agba ya ọkwa ndị biznes ya maka ife onye na-eme ka ekwe na-agba ya. So akpọkarịa gị ife ọ na-eme bụ na-abụ big man nọkọtazi ya mgbe ụfọdụ o mee travel ọ na-eme bụ ka onye zuo ike maka na biznes ụfọdụ na-eme ga-eme gị mana alara ụla. O nwere ga-akpọ gị by 5 ọ kpọzie agụ ọsị gị sorry na ọ dị ka ị na-alara ụla isi ya ị na-alara ụla ọsị gị oke ọnya kwube ka ọ emesịa gị nwa ka ọ dịzi na-esi ya ngwa kwube ma isi ya mba emesịa ịghọtago na and onye kpọtere by 4:35 cannot sleep again. So ị ka ọtụgoro ya ụlọ aha na o nwere ike o ji nakpọ ụlọ ahụ after 1 abalị. So mgbe ụfọdụ big men bụkwa na ife na-eme ga-eme gị ma na-enwecha enough sleep. Enekweghị anya dị ka mmadụ ọka dịghị n'ime. Mgbe ụfọdụ mmadụ anọ ọkwa ife a na-ayazi etipịa kịta nwa obere ife. So o wee bụrụ ife dị ya ndị a jesi ife a pụtagodu kọtụ nye n'efe anya fachitugodo arụ doke na-edo. Now
edebere ya no April 11 ka fa ga-apụta ọzọ na court because n'oge akpọlitere their case their lawyers na-akọwa na fa need enough time na agba afa n'ike ka fa wee nwee ike wee prepare for their defense wee si oke ya dịbazie on the 11th so 11th a na-eme expect na fa ga-stand bịa defend ya maka abịazi agụpụtazi ihe niile a charges niile a ma nke drug trafficking ma nke efe a na-akpọ ya ritual ife ritual onye ma akụkọ mburu na mburu ha ịghọtago many things because na akụkọ mburu dị involve ife a na-achaji ndị a nya kidnapping ịma na nwanne anyị nwoke na-ebe onyeze na ndị a bịa busie nya bucha anya dropzie anya after about 5 months ka many months ka eburu ya ojesi apụta na-ekwu na ọ chọrọ ịfụ gọvanọ n'ọfịs ya gọvanọ na ihe oyi ekwu erika so anyị chegidere ya ka o kwuo nwere ihe okwu so oke eburu ya anyị amazi ife ọgbago gọvanọ so ọ dị ka okwu kidnapping ahụ ọ ya bịazi na court ka ọ bịa kọwaa anya ọfụma ana ntị anyị dị open anyị ga-like ịghọta because ife o ji maa mma maka enwere ike na onwe ka esi wee na onye eze Jizọs anya mma na-ekwu okwu a ka ọ ya bụ ojesia ife apụta ka ọ nụkwa ife nkwu ka ọ rapụ dị ka ọba asịrị ghọtago ka ọ rapụ dị ka asịrị onye eze Jizọs o nwere ike ihe a niile na-eme na Anambra na Imo nke nwere jee na nke gụpụta a na-esokwa buru akwa ebuo na akwa mbụ buru ya akwa anọsi apụta oge akwa jesipụta o nwere ndụmọdụ ọdụ ndị mmadụ so mee ka anyị ghọta na ife abụkwa ife agwọtara n'ọgwụ ọ na-akọwa na ị na-agwọkwa ọgwụ nke ị na-akpakwa ego ka ọ ya bụ ọgwụ feiluo na ego ka ego zọpụta ife okwu anyị achọ ka anyị ghọta how severe the thing dị o wee na-akọwa na ọnwụ gburu Alhaji na onweta Almajiri na danger ife a bụ okwu si n'ọnụ akwa wee pụta ekene dịrị akwa ọgwụ o wee bụ na gị nwa bụ onye eze Jizọs ijecha pụta ife na-agba ebe anyị bụ n'iyi ekwu nsogbu adịrọ anyị na-eche on the 11th ka ya bịbịa kwuo ka anyị malụ n'ọkụkọ nde belife nwanne nwe ka esi atụ inu a ewu nde tarụ gịnị nde so o nwere ike ọ bụrụ ụmụnne anyị na-eme anyị onye na-amụrụ your family members yetago because according to onye eze nọ na ebe kidnapụrụ ya n'ime na ọ nọ wee na-anya na windo n'ọfụrụ ọgụ ya nwaanyị dị ya nya mama apị nọ because oge ya na-eme onye eze anọ ya kama n'ọnụ pị na nwunye ya ka anyị na-anọ ọgbanye ya lesef o nwekwa etu ndị be anyị si eme ọkwa efu ndị be anyị hypocrisy erikakwa ụnụ ọnwana since nwa bụ pinọpinọ pụta kwụsị okwu a na ya na onye a ebiozikwa since February last year ị mana afụrụ ọmụmụ nwaanyị ka fa bịa gbatalụ pinọpinọ egelu nụrụ di at that stage mụọ ejima ndị ga-ewee kọwaa na ya nwee problem na marriage ya ụnụ apụta onwe ka esi tinye ọnụ ụnụ agbachite dis girl nkịtị ụmụ nwaanyị ụnụ adịghị emetakwu ya mana ọ bụrụ ha n'aka esi metụtara Judy ụnụ ncha niile kwupụta ọbasi asịrọ queen ụnụ asị queen asịrọ akọrọ akụkọ queen for many years obere nwa ka na-apụta ụwa pụta encouragement ụnụ ga-enye ya ndụmọdụ ụnụ ga-enye ụnụ ncha niile agụ ọnya gbaa story emekiro headline for one day ka ya sị na ọ bụrụzi nwaanyị ibe unu di nke ọ nụrụ dị iche na nke ụnụ nụsịrị di ọnụnwa dị iche na nke queen ụnụ nụrụ di ọhọ di queen ụnụ ji ụmụ one ọ mụtara ịnọ onye nke abịa ozugbo ọ mụọ na ebu ọdebe inye ya chansị omefene di na lastụrụ alọngụ ka esi onye akụsa ụnụ ajụọ na ese
unu achọrọ ịma na anakpusie agwa m unu bụ hypocrites ife unu na-achọ ebe ọ na-ekwu ekwu ka unu bịa asịrị unu like cha asịrị like anya ọfụma queen our queen ọkwa queen na-ada ewuzi gịnị bụ content pure ka ọ na-agwa queen unu ọka na-ewi agwa m na ife ọbụla nwee mbido nwee njedebe ọkwa owuchana ọka na-eme egizi headline queen unu pụtakwa wuye ọzọ ode ewuzi owuchana ọ ka ịfụ na ọ da adịgide queen anya like queen nga obele nwa kapụtasị ụwa nya mmadụ eji nke ya na-ayasa bụ na akpasịa nakpusie o toro oge ibu queen unu amarọ n'ọnwa anụnwa that girl ka unu kwesịrị ifocus na ya ka ọ ga-abụ unu dozitenwuo life ya ụmụazị ọzọ na-etonite wee nele ya anya wee maa kapasi eje ọ bụrụ na ịma na girl ekwesịghị ịnụ di at that early stage not the very young ịnụ di na that stage etigodu nke ọnụ malụ ife ekwutere ya ka ụmụazị ọzọ wee ghọta malụ their left from right ka ọ ga-abụ fanụọ dị ka ọ rapụ ebo na aga na-emefa exploit kọwalụfa mana unu che niile kpa ọnya melụ na m na-ene kọmentị unu anya fụ onye ọbụla na-epromote ife nna afụdebe bụ bunch of hypocrites eziokwu anọrọzi ọ bụrụ na mpụta make ya post to make sense na watch if they will not comment ọkwa unu fụ post mmelụ unu maara oge njelu jee mee charity wee fụ this girl wee fụ that girl ka ọ soro mwe ya na-eme ife ọ na-eme ịma mgbe m post that video ndị afụchara ya onwe ya chọrọ ịtụpụ ọnụ because na makpọ apa na ọ bụ pastọ ha mere ya ama mgbe na-aghọta nkwuba okwu ihe dị na Christianity ụfọdụ asị hapụ ya ọ anyị nwa bụ the true Christians not onweghị ofu onye na-eje ụka bụ Christian mụnwa na-agwa ọ na-abụ ị na-ekuziri mmadụ ihe ị na-egosi nwata awọ na okwute na-atụli anya aka ekuni m wee gaa ịgbara ọsọ m jere ije ahụ unu ka ya fụ videos na agalụ m wee fụsị ụmụ agadi nwaanyị ahụ wee kesịa afe envelope wee si ọkwa aka m ya bịa duga m nsọ ya ọfụrụ na mmiri ka m na-agbada wee sị m na ya dị ejekwa ka ọ nọ n'ime moto wee sị ya nọrọ na moto na nna abịa wee gbada di ya ka Chukwu si eme ozugbo m na-eru nekwa that girl the girl na-abịa like this ọnwazi onye mbụ nsị ya nne ya bịa oche na onye ọ ga-ebuli ibu osolu nsị ya nne ya chetazikwa onye mbụ ọ sị mba ọ bịa n'ezie m anya oge a ka m fụkwalụ mmụ ya wee si oke wee ma mụ ya na-asịzi n'ọdịkwa ọmụnwa bụ onye mụnwa wee pụtazie fonu m si ka m rekọdụ ife ọbụla na-eme ebe a now this girl amazi onye mbụ nwere ọnụ fonu ha sị na mma akpụ ya na fonu nothing so ọma na m ga-abịa m wee jelu wee bịa ana ọ bụgodu na m na-abịa ọ bụgodu na ọfụrụ m n'ọma m this girl enweghị ike n'ụwa ikweta na onye abịala ife ọ na-afụ ga-efichanwu ya anya mmiri n'anya ife awa na-echu ya ụla for how long wee jụọ ya si ya kedu ife anyị si na ịchọrọ ime ọ sị na ọ chọrọ ịmụ decoration na ka esi eme keeki na ndị otu wee jụọ ya enweghị ebe ị ga-amụ ya ọ sị na St. Patrick's ife nwa chọọchị side ahụ njụọ ya si oke na gosi na mmụ ya gego na-agwara ya na 160,000 for 1 year ọ ga-amụ dị ọrụ nsi a 160,000 ọ sị wee si oke na nsogbu adịrọ oge m gwara nwa na m ga-akwụrụ ya that money she couldn't believe it dị ga na-ebe akwa ebu na ndị niile nọ ebe anwa ome ife ji wee nụ voice m ka m gosi unu ife nna ife a bụ microphone m na-eyuzu ọ wee bụ na m jere ebe a ebe m na-emesi rekọdịn na ya ọ mic dị n'ime ebe m na-eme rekọdịn nna mic m wee nyụọ
ọ bụrụ na Mike manyụrụ unu ga-anụ ife ụmụ agadi nwaanyị a n'ebe a na-ekwu ma ọfọ a na-agọ n'isi m ma isi onye nyere m ego otu esi wee na-agọ dị ọfọ na-ekene Chukwu ịmago this year happy na ebe ala gba na-apụtazi m ka m play the video na voice adịghị ya ala agba bụ si wee na onwere so wee sị ọ bụ na dis guy bụ onye nwere phone mere ya transfer mana onwere so warranty ya na a ga-eje POS so oge m kpọ ya wee jee ebe a eme POS wee weta ego a wee nye ya oge a ka ọ ka the reality down on her fesepụla nsị a esekpukwana ọ na-ebe akwa were 160,000 nye ngwa jee kwụọ that money. Now to shock you now onye nyelu m ego a m were mba ife a ihe ama onye ọ bụ ihe ama afịa mụnwazi na-ekwu okwu a amaghọ m ezigbo afọ onye a ana ọ bụrụ ọta ka o nyebe m ego amaghọ m ezigbo afịa onye a na-anọ obodo oyibo sendị alụ m ego na m jee netesia ndị mmadụ ndị mmalụ ka m si ya spend ya na m spend anya ịmapụ ya so ọ na-esik glory nke o ji esik honor nke o ji esik kwenu praises ime adịa mụnwa afụ nụrụ ya one on one gwazie m onye anụnwa na onye na-abụ ya na onye 400,000 ya na onye kara bụ true Christian mgbe ahụ Bible si ka aka nne gị ekwere ka aka nne gị mara ya aka ekpere na-eme ịma ihe ominu ọ ihe anụnwa thank you nwanne ọ ihe a bụ a true virtue ihe a bụ ihe bụ pure a true Christian ọ ife a kịta so ọ bụrụ na mgbe ụfọdụ na mpụta wee na-asị gị na ndị anụnwa na-ebi ndụ hypocrisy amamihe nnegwu eventually wepụta n'ime ife a bụ na this girl pụtalụ that day ọ bụrụ just like any other day ọ na-apụtala onwe ya wee so onwe ya hustle. She didn't know na miracle ya nọ on the way. Ọma na that very day bụ nya nke a ka miracle ya. Ọma na nya ka ife riba ama ga-eme na ndụ ya. Until o mee na ka ije na onye a na-eme miracle ọ na-eme ife a abụrụ eziokwu ijegide elu ebe a ife ị na-atụ anya ya wee mee abụrụ miracle. Ihe ama na ọ ga-eme ọzọ ama na a ga-echi onwe ihe dị ya. It's nothing. ụmụ agadi nwaanyị ji afụ yesterday ka m post olu video ka ọ n'ofu ya ka ọ ya bụ ọ bụ na onwelu maka onwelu a particular one n'ime ha mma like nke nwa na-ege m ntị ọ bụ na onwelu ife ị ga-enye that woman enye ya this woman ọ na-abụ mbịa ngafe ya mana oge ngazi agwa na arụ adịrọkwa the woman wee lue di ya mbanye n'ime wee fụ nwaanyị ebe o dina anyị wee sisi kpuchigodi ya arụ ka anyị wee maka kamera wee kọva anya so afụsị nwaanyị a wee chetakwa unu chetara onwe nke ngwala unu onwe nke nwelu ife a na-akpụ ya ife a na-acha white na skin mmadụ yotego so nwaanyị ahụ nwere ya mbịa njefu ya ọzọ mbịazi ya sị na nwaanyị anwụgo yotego so mbịakwa fụ nke a condition ọnụ o wutekwa m which nga like igo okwe na ọ bụ food stuff gori ya jenye ha ọ bụgoro na nwaanyị achọghị ịgbado anya onwe nke o ritere wee naba na ugwu mmụọ nwere ka ọ dị iyetago m ga-epostri unu n'abalị ya and some other people njef so ife a niile m na-ekwu bụ ka ọ ya bụ anyị na-ekwu ihe bụ a true Christian ka ịghọta ya mmadụ enweghị ike ịmapụta mmadụ enwere ike isi ebe o si mapụtasị na ya na-eme ihe ịrịba ama no ọ bụrụ na Chukwu metụ gị aka obi gị agwaghị mee ihe a mmadụ ga-anọ na bie akụ ọrịa kpamkpamkpam etu a ka m si wee jee ama na m ga-abịa nke abịa akụ ọrịa kpamkpamkpam asị na mama ha nọrị o nwere nke m bịara ọnọrị ha nọ ya
ebe nnọzi ebe na afụzie nụkwazie na m nọ n'ogbe ha ezi ebe ha si wee chọrọ m wee bịazie mụ na ba wee ka nọ siba na m achọje gofa ọya abụ na icheku nọ n'ụlọ ugbenye ya na-azụ n'afịa ụbọchị Chukwu ga-echeta gị ụbọchị nke gị lute ebe sọrọ ọgụ nọrụ so onye ahụ merụ ya ya na ebe ọ nọ na-ebulu onwe so ya na-eme nke a na-emere aka this that I will perform miracle. That who be you? Who be you na perform miracle? Onye ka ebu? Onye ka ebu kwanu? O nwere ike o nwere na village anyị ma na young person kwesịrị ka o jee gbaa mbọ chụọ akara aka ya. Yes. Money over the money. Enweghị ka isi wee nọkọta sị ka ị surprise ya ndị a. In a village, no village nke ịpụta na be nne ya esisi kpọpụtara gị onye a na-echọrọ efu ya akpọpụta ya ụmụ ọbụna akpọpụta onye nwere nke obi ya sị gị nọ nka ịkpọta nke a ịjụọ ya gịnị ka ọ chọọ ime ọ sịghị na ya ka ọ chọọ ime iwepụta ego a Chukwu nyere gị na ya inye ya n'aka give am ngwa okomana okomis ihe njinye onye ego a bụ ka ụnụ dị chio na m wetara ego a ana ụnụ gbaa mbọ fụ na eji ego a wee mee ihe nwa asị n'ọchị ime akwa ị na-aghọta ime anya ụmụ onye ga-asị na imeghọli ya ime bụrụ Chukwu imere ya anya nwa amaghị ọ na-abịa ọma na-abịa ihe etu a ka esi eme ya mgbe ahụ Jizọs ahụ ị na-efe na-agagharị na-eme mbụ ọ na-eme announcement na ọ na-abịa ọ na-eme na announcement na ọ na-abịa ọ gegide onwe ebe o jekpata ndị fụrụ ya that moment ọ ndị a bụ ndị ga-apateki ọ ndị ahụ fụrụ ya mgbe ahụ that's why nwaanyị asịghị na nwaanyị olulu ọbara the woman dị opportune na Jizọs na-agafete side ọnụ that very day nwaanyị anọgo na that problem for many years nwaanyị anọgo na that problem for many years but that very day chinki efopụta ihe ọma emeghere ya Jizọs ahụ pụrụ je na brad si na ihe o mere ya mere nke a mee nke ọzọ ya o buru microphone ọ na-eme mkpọtụ na-amagharị anyị fụkwara Ebuka Obi na South Africa o jee South ruo di ya na-ede onye si Nigeria na-ebu ozi ọma eje South Africa the Nigeria self o nwere onye nọ Nigeria nwere onye nọ na South Africa bụ onye Nigeria na-eje ụka onwe onye Nigeria nọ South Africa na-eje ụka ihe a na-agbachagharị onwe nke na-arụ those guys efu ụdị a those guys efu na South Africa gasịrị na ha na-eje nke a onwa nke dị devoted some bụ ndị frustration kpọbalụ n'ụlọ ụka ha na-anya fụ na ndị ha bịara abịa ha sef enwe ha na-akọ nkọgheri ahụ ha na-akọgheri anyị na-anya fụsị ahụ na nwa dị 20 years na South Africa na-agba mint moto ọ bụrụ VW polo chala polo 7 Golf 7 Golf 6 ha na-eje tọrọ ya mint nwa dị 20 years nwa dị 21 years nwa dị 22 years nke ya ebu BM o buru agba BM ị na-afụ BM ị na-enobere nwata nwaanyị na-anya ya o nwere ezigbo ọrụ ọ na-arụ ọrụ ụdịdị a ịghọtago ka isi ebe a wee buru ije na-eje ozi ọma obodo ndị ọcha bụ ụzọ wee bata ebe ka ndị ọcha bụ ụzọ bata ebe a ka ha bụ ụzọ wee bata before side ga arọbụ ntụsọ na ọ batara di ya nọ na ha bi ebe a biri with them establish obodo ka ọ ga-adị ihe niile a na-arụ ọnụ ihe eji akwụ ụgwọ ọnwa dị abụ 24th onye ọbụla enwetago ego ya ị na-anụ ya na-agwa gị 24th night 12 midnight ọ batago o nwere ka mụ na onye nke m si atụke anyị kere ọlụ eke ọ batakwara na kpekpekpe o were nke m onye m ojide nke ya maka na ọ nwatụrụ anyị dị mụ na akpanụ nri mụ na akwụrụ ụgwọ transport
nke na-ewu na ya itizie ego ka anyị kwụọ ụgwọ ụlọ ihe so nke ya 24 a na-akọrọ ya akụkọ ego na-abatara onwe ya. Obodo a strọkchọrọ ọfụma ihe niile a na-aga ka isi ebe a bụrụ ozi ọma wee jebe ka iruru ebe a mmadụ one ka efuru n'ebe akwa, mmadụ one ka efuru na-ekwogharị na-esogharị gị na-achọ mirakụl. Guys ị ga-afụ na South Africa na-eje ụka, I repeat, bụ ndị frustration ji aka. Most of them, sorry, because let me take this call. Hello? Yeah, okay, give me some few minutes. I'm on live program, okay? Sure. Ndị frustration ji aka ọ kwesịrị wee ka ụka dị ya anakatasị gị na broda nke a agbaraje na nke o jechara kwefuru ebe ahụ nke o jere dị onwe escort oji escort one ka efuru ahụ na saịdị Ebuka Obi na South Africa. Escort one ka oji unu ọfụ escort dị ya ka o ji anointing nje mmadụ one ka ọ kweturu ebe ahụ, mmadụ one dara di ya, onwere onye ifuru dara di ya, onwere escort efuru ebe a ọkwa sisi ya gagidere jee ebe anyị na luxurious ọba anyị ndị fon ewure fon soro ya anyị na-agwa ọchị ha a na-ezuzugharịsị o jechazie bata Naijiria ebe a sekuriti akarịa polisi ma amị onye ka a na-eche ebe pope polisi na amị idle country na country na-enweghị onye dị serious with ndụ ya. Ọya ka o ji jecha nke o jiri mgbe a na-abata ewee jee buru egwu ogene wee na-echi ya n'ụzọ apụta akụwa egwu ogene ya ma afụ na kamera bịa ya n'ihi abebe na ya na-ebe akwa onye ka ị na nwa ebere gịnị ka a na-amacha n'ihe niile a na-amachagharịsị. Onye nwere ihe ọ na-eme dị serious ihe ọ na-eme nwuo time iji iche mmadụ ya ka ya da n'airport ma ọ nwanne gị ọ daa n'airport ọ gafete ọba n'ugbo tie ebuna ya na họteelụ ya ma ọ buna ya ebe ọ na-eje ọ nata ha n'ebe a escort eji elu na escort a nso nwe nwa to stop people from kidnapping him ka ọ nwa escort ka gịnị eme ihe ni eche na nwere Holy Spirit. Why na Holy Spirit na anointing who cannot shield away onye jụrụ sị gị na maka ndị na ọ bụ ihe ọjọọ na ndị mmadụ bịa metụ ya ọ maka ndị mmadụ ka eji jekwuo n'ime ụlọ ụka ahụ efụsịkwa ndị polisi ma ndị amị ka gịnị wee mee inwezi heavenly police inwe heavenly amị ndị ga na-echi odogwu gịnị bụ ihe na-akpọkọtasị mmadụ ichi inwe private security ka ya na-ekpogharị polisi na-ekpogharị ya ka gịnị mee ị na-achọ ịgwa m na otu ahụ ị nọ n'airport a that moment iji si ndị polisi a ị na-achịkwa na ọ bụrụ na onwe chi ịgbaga egbe na ọya agbanighị egbe ebe a ịma na ọya abịa egbe a na-akwụ ya ezigbo ụgwọ. Otu a Naijiria nọ na afụ ama onye nwe a chọrọ ịgbagbu asị na ọ maka sekuriti ya bụ na agbagbu ya unless ọ na onye ahụ akwadobe ịgbagbu. O nwere ndị a na-akpọ sniper emereche na egbe ahụ adịghị na Naijiria. Ọ dị asị na gị ka a chọrọ ịgbagbu na-achọra ka ewepụta ezigbo ego. O nwekwa people dị powerful Nigeria. Ọnwa nke agbagbu n'Imo steeti ka abịa Gulak egbughị egbu Gulak ọ nwụrụ ka ọ na ọ nwụrụ ọkwa ọ nwụrụ n'Imo steeti ọba n'anya anyị ncha niile ka anyị fụrụ ya n'ịntanetị. Onye ọbụla chọrọ igbu ya egbu ya hapụrụ ihe a na-amachagharị na-ekpogharị sekuriti. Ọ bụrụ na mmadụ dị ka m na-ekwu awere m obodo n'ama amara nke nna ya ebe ofu ijiji gbabatara ebe a nnọọ wee bụrụ terọrist nyere m. Ọ bụrụ na ọmụnwa dechara gị bụrụ na ọ ga-ebu my problem ewepụkwuo na mmegbu ọga ọsọ jee na 82 division jee egbu egbu amị niile n'ebe a mmegbu. Etu esi egbu oke ka nkụ ọ bụ ọsụsọ tụsatụsa ka eji egbu ya.
I dey tell you na. Unless you know ya adibare, na mu wana ekwu na mmegbu bụ na mu adibare dey nwu o. Mma ewepụ musia. Ima na ma achieve ihe mbia na ima achieve. So ka hapụ ihe a na-amachagharị ekpegharị security na-eme. Ọ bụ na ịchọrọ ife Chukwu, ị humble onwe ufe Chukwu. Onwe anya chi igbugo amachasị na nwere onwe time go na Nigeria. I dey tell you, when your time. People don't get time. Onu chọọ ife Chukwu, fenu Chukwu n'ime mmụọ na eziokwu. Unu amagharịsị na-seek glory. Ka a na-eto gị na nga ebe nke ị na-eko. Onye ọya emenụ ya mee ka amara mmadụ one. Ihe bụ ebe mkpa unu bụ mmadụ one na-abịa chọọchị unu na-ekwo ize short down. Ma otu ahụ na-eji ihe a niile dị na Baịbụl ahụ. Nsi ebe a na-ekwo na-eje gị na-ezi anya ọfụma. N'oge na-abịa oge anyị na-asị gị bịa n'ọnụ ugwu ka ọ na-eme ọsịghị gbachite ha nkịtị. Broad obusala bụ ụzọ a na-eli dịtụ ọnwụ. Most of you nwụrụ anwụ nwa na-eje ụka ọnụ nwụrụ anwụ totally dead n'ebe ihe gbasara Chineke dị. Ụmụ onye n'ime unu nwere egwu Chineke unu a na-ebi ndụ anya udo. Apostle Johnson Suleiman na threaten na onye ọbụla ya abịa n'ọnụ ụzọ chọọchị ya wee kwuo anything against na ya dịkwa ready na ọya nwụda ndị ya Ebuka anụnwa were 400,000 dachi ya nwaanyị na-abara gị na ya na-eji ntị anụ ebe ọbụla akpara afịa ya anụ bọọlụ agbọ ha n'afọ ya anụ bọọlụ ịdachi ya 400,000 na ndị kpụrụ onwe ha Christians. Anya abịa dịzi ebe ndị dibịa nọ. Ndị dibịa na-ekule ezi kịta eburu eke hit bụrụ onye abụrụ nke oge agụzie charges ha pụtazie court ka anyị fụ ka anyị si etinye okwu ọnụ. Mana for now achọ nke onye ọbụla mmadụ dat na ọ bụrụ from ihe anyị na-afụ na most of ihe niile a na-aparedi onwe ha na ha bụ Christians ma pastors na inenekwa ha ọfụma ha dịkwa worse than these people anyị na-afụ. Most of them are commit go worse than ndị anụnwa a na-ekwu okwu ya na. Yes, onye buputere onwe ya ka ama ike ọbụla efuru kịta nsị ya ịchọ ọgwụ ya aka na onye aka n'ike azi ya n'imi zefukwa na ọ na-esi nsị etu a ka ọ dị. Onwe onye ahụ fụrụ ajọsụ na-amachagharị. Agwa bụ na the best thing ga-eme anyị n'ụwa bụ anyị bi ndụ anyị like normal human beings. Onye fụ mmadụ ya na ya mekọ ihe ka mmadụ ibie. Chineke ama onye bụ Christian. Chineke ama onye bụ Muslim. Nke o ji ama onye na-eme omenala. Ihe ọ na-ene anya bụ obi. Maka na obi n'ime obi. Ọ bụ na ebe onye ihe mmadụ na-ewute. Ọ bụ na ebe onye na-enwere anya ụfụ. Because no anya ụfụ na-lead to so many things. Igbu mmadụ a na-egbu. Ije kọta afa mmadụ, ije ka ị natuo mmadụ ihe ya n'ike, ihe a niile ebe anya ukwu. Ọ ya na-ayakwu ndị be anyị abụrụ nnọọ ka ikwunyere onye a maka ihe ị ga-anatanwu ya maka ihe ọ ga-emelụ ka ikwunyere ya. Ihe ọbụla a na-ekwuzi gbasara onye a iburu ya n'isi ka ya sị na ọka esi maka nwaja anyị ga-enweta ya ka ihe eji fụ eziokwu ya ekwunwe eziokwu maka na gị na onye abụọ ya maka na gị na onye adị na mma ifusi eziokwu ịmado iru na anị. Ọ na-eme everywhere na school, ọ na-eme na church, ọ na-eme na meetings, ọ na-eme na line ebe a na-azụ, ọ na-eme na companies ebe ndị mmadụ na-arụ ọrụ just because na nwere some few friends there. O nwezie ka okwu si daa, you can't come out kwuo ya na eko si wee dị. Unu mana onye abụọ yi nwoke mana nke bụkwa eziokwu bụ na ibe ma ọyị nwoke ịdịghọ ndụ kwuo ya. Ịdịghọ ndụ kwuo ya. Too bad. Iso na onye bụ na-ekwute okwu Christianity nwapụta believe in what you believe in, leave us alone. Ịbụ ezigbote ajọ mmadụ. Your place bụ na ịmal already nọ n'ọdọ ọkụ ahụ etu esidere gị ya na Bible. Ọkụ ahụ ya na-agbago from ụwa. Humanity first. Humanity first. Hapụcha ụmụ all this nonsense ya n'ụwa
ka ị nara otuto ihe ebinwu ndụ ka onye kpụrụ onwe onye otu Kristi do na ọ bụ Jizọs fọmụrụ Christianity mana ọ na-emezi ka emezie ka onye a ka isi eme ka isi emenwu ka onye a kedu ka isi eme anyị ncha niile na-akọndem ndị dibịa na-akọndem ndị dibịa na ọrụ ha dịrọ mma yes mụ nwere onwe m anaghị kụrụ okwu ọrụ ha na-alụ o nwere ndị na-alụ ezigbo ọrụ nwee ndị na-alụ nke ọjọọ ndị dibịa na-azọ ndụ n'ala Igbo ndị dibịa azọ na ndụ wee mana ịgbago na as long as a kpọrọ ya dibịa ha ga na-analụkwa afọ ọjọọ ahụ na-analụkwa nke ọma we cannot write them off. Some family dị ndụ taa bụ ndị dibịa zọrọ ha ndụ yes ụfọdụ anyị aghọta dị okwu o nwego ndị achịtalụ chịrị ka ya mee ka ya chọọ na-ekili ya this family ọnwụ bịa na-egbu ndị mmadụ amaghị ya na-eme at a point ndị mmadụ ekwube jee jụọ ese ebe ka ị na-eje jụọ ese ọkwa dibịa ije dibịa chi ugiri wụọ naanị asị na-ekwe ihe a na-afụ na ihe a na-afụ na ihe a na-afụ ngịrị ka a ya emezi asị na ọhịa dị na enecha anya family eji ada kind of money ụdịrị ego ahụ adịghị a ga-eji wee mmebe ihe dị na ya bụ ije gịnị ka family mee family achọọ mmadụ na-abụ ịtọ chịrị ya na 10 plots 6 plots ha nwere nye ha nara ego were ego a wee gboo dị mkpa egbochara mkpa a onye abụ na family a na mmadụ ka fọrọ dị ya na if not family a ka wipe go ọ dibịa rụrụ ọrụ a so anyị na-ekwu na ndị dibịa dị njọ na-akọndem ọrụ ha ka anyị na-echetakwa na onwe ndị na-arụ ọrụ ọma na anyị dị ndụ na-ekwusi okwu taa some people ịma taa ndị na-ehold in high esteem due to na ịma their way some of them dị ndụ taa na-ekwu okwu bụ ndị dibịa zụrụ ha ndụ. I'm telling you even some pastors na ha dị ndụ taa bụ dibịa zụrụ ha ndụ maka ekpege onwe mgbe a na-ekpegidezi ekpere ekpe ike agwụkwuo ngị nwa gwukwuo ekpere ahụ otu a na-abụ ụlọ ọgwụ na-aba ṅụgide ọgwụ ṅụgide onwe oge na-arụzi ọgwụ ahụ a na-react instead of ide respond ọ na-react. ndị dibịa azụgo maka even n'ụlọ ọgwụ nwe mgbe ya emekọta ndị doctors ga-asị gị nna na efe anụnwa karịa na si chọọ ihe a spiritually. ana m agwa gị eziokwu ihe ọbụla nke ọbụla nji anya m wee fụ ka m na-agwa gị ije n'ụlọ ọgwụ o nwere onye ga-abụ emegidegozie na the family afọ ozi ego eji ego ọgwụ at a point arapụzi onye ahụ ọ na-anwụzi ya nwụọ n'ike agwụna all the doctors ga na-enyezi ụnụ advice mgbe ụfọdụ o nwere ihe a ya achọgide na ahụ mgbe ụfọdụ achọkọtara ya vein achọgidego vein afụ ozi vein asịsị kpọrọ onye a si jee jụọ ese si jee chọọ ihe na-eme onye a na ha enyechago onye ọgwụ niile a nwere ike inye ya efozia na onye ahụ na-enwe ndị na-abụ eburu natazie eje mee ihe dị aṅa ọ bụrụ na ihe dị ona ka anyị ụnụ one example. O nwere onye ebe a ya lelele akụkụ ya ebe a lelele abụ na-apụta ebe a na-esi isi a na-etriti the thing no way na-etriti ya no way etritigideziri ya tritigide ya lụzie to the point na ike agwụgo ya ọbụla the thing na-esi ezigbo isi a na-ewelụ ịma otu a na-ewe sizọs were ihe white na-ebi a na-abịanye ya n'ime ka eweta ayodin kibarakpụ ya ka efe eji eficha ọnya spirit na ndị otu ewere ya bịa ya n'ime ya fọ isi ya n'ime afọ a o nwere ka esi eme ya na onye anụnwa o nwere oge ọ karị ndị dọkịtọs wee sị biko si buru onye a na ha si jee jụọ ese ihe na-eme onye a ha chọọ onye in a spiritual way ewebulu onye a wee jee gbaba afa ka a na-agba afa ka a na-akpọ afa onye nwa a na-akpọ afa dị man wee na-ekwu na nwoke a onye a bụ nna onye anụnwa n'ebe a nna ya nya nke ịtọ ewee na-ekwu
the man na-ekwuzi na oge a na-ajụzi ya ajụ, wee na-ekwu wee sị na ha jee yes hydrogen nwanne m, o wee sị ha na o nwere osisi dị na be ha, na-akụrụ osisi a n'akụkụ ebe ndinidim a, o nwere osisi dị one a na-abụ na asị na o nwere osisi dị ọ dị ka ụkpaka ọsọ ntị na o nwere ya sị na ọ dị ebe a, ewesị ya na ha eje gbuo dị osisi, na ha gbuo osisi ahụ, ha mee ka ya chụọ na-abụrụ ya na-abụpụtara ya abụpụta, ọ bụ ha aka ọtọ nọọsị were ngwu anyị ma chọvel ma ọgụ mee ka ya chụọ na eropụtara eropụta dupụtie. Ndị a wee jee ewee gbuo osisi a, na-egekwa ntị, famili a wee gbuo dị osisi, ewee bidozie elu wee bụba dị osisi ọ bụ ka abụpụta ya n'eti na-agba ego mgbọrọgwụ ba na ụnụ ọma na abụgidere dị osisi nya ha na-abụzi mgbọrọgwụ wee gagide egwugide gị ana wee fụ na akwara osisi a si na skeleton dị man ebe onye nọ n'ime a na skeleton ka afọ, mana akwara si na ribia wee gafee wee pias ya ba ọnya bụ ule ahụ ebe a na-ele ihe ahụ na-edistọbụ dị man ebe ahụ ọ nọ. Ozugbo ahụ ya bụpụtara dịtin onye ahụ eru ha 1 month ọ nachie kpọọ tachie, famili wee na-asị ha wee je gafụsicha ego ihe onye na-amara ọkalịlị ya ya ka o ji adị mma n'obi ajụ ese na ọ dibịa chọpụtara ya. O nwere ihe anyị ga-afụ, o nwere ihe bụ na ekpekata gị ekpere gbagharịkata nke nwa na onwe gị nọ na n'obodo oyibo for many years, mana ozugbo ịbata jee na be dibịa ajụ ese agwa gị ya dante ije na ozugbo ajụ ese gwa gị na ikunye je ebe ọzọ niile ada atụ ijekwa agwa gị ya. Mana nke na ị nọ na-ekpe ekpere for very long, ị na-ekpe for many years, nothing, no one solution, nobody tell you anything, you keep hoping. Life ga na-agba round and round year after year. O mekwu mụnwa ana m ele ahịa ịbịa na shop mefu ya ngwa ahịa, mana cash eji ọmịa nya ka m ji nweta ego in bulk ozugbo nya obi aṅụrị ekwedo m ego ihe goro m ka m gopụtagodo moto a na moto a bụ mkpa m, ka m na-akwụ ụgwọ na nke Nigeria, ka m na-akwụ ụgwọ na South the same time. This mbọsị sendịrị ego ka m go moto Nigeria, ka m kwere mmadụ ụgwọ moto ozugbo na South ozugbo. O nwere ihe bụ na o meziri si hey na ọ dịkwa ka ebreki na jinx ya so many people nọ na-agbagharị amaghọ nke bụ nke ya ka ndị wee sị na otu a South nọ na many people efuru jere n'ụlọ ụka bụ frustration bụ jihad ya. Nwe onye ji anya dị mma eje ụka n'obodo oyibo, even na Nigeria ị na-anya n'ụlọ ụka ifu na ihe niile anya ebe a dị frustrated. Ma ọ bụrụ na ị chọrọ ka isie m ngọ ụbọchị ụka jee n'ụlọ ụka mgbe eji ekpe ekpere ige ntị gekere ntị nke ịnụ ihe ndị mmadụ na-ekwusi n'ọnụ ha ndị a na-ekpe ekpere because ọ dịzi ka ọ bụ tabu na ị na-ekpe ekpere gbachite nkịtị na quiet form nke bụ dị well accepted by ndị Pentecostal bụ na ya na-awụ ya na iwe kwuo mmadụ ihe imekọrọ God need sorry ya God I want to buy car, I want to buy land, I want to build a house, I want to travel abroad, I want to marry. Ya niile gee ntị ka enu ya ka efu I want to God this God that. Ọ ya bụrụ ebe datin ije iluo na efu onye ọcha ụka ndị ọcha ada akarị 30 minutes 30 nwa bụ gịnị ka o mere ọ na-anọkarị 30 minutes. Ọ bụ na enye ya oriri taịm ahụ bịa ti ya n'ọnụ ebe ahụ onye ọbụla anakpugo inugokwa ekpere ndị ọcha. Lord I thank you. Ha nwekwa taịm afa niile a na-etu onye be anyị bilivu n'otu oge afọ wee nata gị ihe hype men everywhere. Olori ihe nụrụ enyi agbanwo dịka izu agbagharịa ya ojebe ejebe osomeje otigbu anyịnya ome nke a mee nke a ga-ewepụta 1 hour ebe a na-etu ya afa tuwekweni aha
time. I thank you for my life, thank you for my friends, thank you so much. Help us this day, grant all our wish. Ị na-echezi ka onye ọcha wee kwuo esi ihe ego ka o wee rụọ briji. Onye ọcha enwe dịka taịm ahụ si nye ego ka o wee maa briji, nye ego ka o mee nke a, ya n'idiri ego, onye ọcha n'idi ego ahụ a na-aka ụdịrị aka. O nwere ọrụ gwagwara gị ụbọchị eji akwụ ndị South Africa ụgwọ. O sokwa na ụmụ ihe overtime ma wages na ndị otie. O nwere ka a na-akwụ every Friday iji ego gị na-anara onwe gị. Ọ bụ na structure Nigeria ọfụma, o nwere onye ga-eje ụka. Gịnị ka iji mee ebe ọ bụla ị nọ na-ekene Chukwu? Ọ frustration ka eji wee na-eri gị wee na-akọ ihe niile a na-akọ, inwe time na-ege nwoke ibe gị ntị. Ke believe na ọ bụrụ na eyi ya coat na God anya ege ya ntị, o yiriri coat, God ewege na anwụ niile a na-acha na Nigeria. Nna anyị gbakwara almost 1 month na ụdị anwụ na-acha Nigeria ọcha agha. Ọ bụrụ na ịdị ime inwe miscarriage. Nigeria anyị na anwụ ya dị too much. Still ndị a nke ifuru ọchịrị nonsense wee na the pastor. Ike gwụrụ obodo a. Anyway, adịgo ka ọ ga-adị n'ọlụ na ọfụma. Anyị ga-afụ later this night, oge anyị ga-abịa ka anyị ga-enwe comedy night. Anyị ga-enwe comedy night. Batrị m agbadaana, phone m nwere ike shut down any moment from now, so nsị ka anyị kọtụ ya na agbala nze onye eke okeke. I've not seen you in a long time. Udo dịkwa. Ndị a nọ ọrụ n'ọfịs n'ebe onye a na-edozi saa arụ aja ka a na-akpọpụ. Thank you for your time. I ga-afụzi much later this night. N'ọrụ ọfụma, ụmụrụ weekend. Lie weekend gị ọfụma. Ndị Lagos, are you ready for me? I ga-afụ na Lagos. Thank you for your time.